Dalụkwanụ afa mbụ Chioma Cindy Egbuniwe abụ m onye Agụzani n'Ogboli Olosi. Ọ mụ bụ onye a na-enu mmanya taa. Afọ onye na-enukwanụ mmanya mbụ John Stanley Nnaemeka Ụbagwuike, onye Nkwere n'Imo Steeti. Ka mụ na ya si wee mata bụ site n'aka nwanne m nwoke, nwa Ada papa m. Will I satisfy you? All my friends you have the best. Ọ na-aganụ, ọ na-asọnụ. Anyị wee sị ka n'ife erugo ka ọ ga-adị ka anyị kpọzie ndị be anyị fa mee ife n'usoro omenala ka m bụrụzie nwunye ya. Majesty. Actually, I have an acronym for YMMQ. Your Majesty, my Queen.